otu onye jụrụ ajụjụ, otu onye zitere anyị ozi wee jụọ ajụjụ, enwe mechaa afụkwa ya na Facebook. Ọ bụrụ na enwekwuru ebe ọzọ o zigara ya bụ ajụjụ, ọtụtụ ndị mmadụ agwanye ihe agwara ya, mana anyị sị ka anyị wepụta ya tata. Ọ bụ eziokwu na enwegoro mgbe anyị tinyere ya ọnụ n'ime obi n'afọ gara aga, asị ka ewepụta ya tata. Ihe ọ na-ekwu wee bụrụ gịnị, na agwara ya na ọ bụrụ na nya egbughuru nni ehi, o so na ndị klọb, ndị a na ụmụaka na-emesi ihe ike, mana mgbe nna ya nwụrụ aka adịghị ya. O wee na-agwa ese na ọ bụrụ ebe ọ bụ na o gbughuru nni ehi mgbe ọ nwụrụ, na o nweghị ka o jiri ehi gaa akwamozu na be mmadụ, ya emekọta na kpụrụ ehi gara mmadụ akwamozu, maka na ọ bụrụ na ọ kpụrụ ehi gaa na mma nnata ụlọ ya bụ ihe wee gbagharị. O wee zitere anyị ozi si kedu ihe ya bụ ihe pụtara, na ya egbughuru nni ehi maka na aka adịghị ya, mana rukwe ndụdụ ga ndụ na ya ma mkpu ehi ga akwamozu. Etu ọ bụ na iji ehi ga akwamozu na-ewuzi ebezighi ndị Igbo. Gwumba. Ama m na iso m hụ ya bụ ihe nnọọ. Ebezighi ka etu si fụ ya bụ, maka ịma na ihe obi ji na-atọ m ụtọ bụ ụfọdụ ndị mmadụ aghọtawa na ihe anyị na-eme n'ihe gbasara ma asụsụ Igbo ma omenala Igbo na ọtụtụ ihe dị iche iche. Achịzi ka anyị jụọ, kọwagodoro onye a ọnọdụ ihe gbasara omenala Igbo na ihe gbasara igbu ehi, na ọ bụrụ na mmadụ nwee iji ehi kwa ozu. Ụmụazị pụta na oche tinye data, chaja foonu gị, gee ntị ka m kọwara gị. O nwere ihe Ugwumba kwuru, ọ sịrị na ihe eji, ọ bụ ha na iji ihe ehikwa nna gị. Ọ bụ na nna gị ma nna gị egbughori efi, nna gị ha mekwu nna gị na nna gị egbughoro nna gị efi, ịma mgburu nna gị efi na famili unu. Ebezighi ihe m kwukwara bụ etu esi wetara ya bụ ajụjụ. Kama ịchọzi ịkọwazie imezie ka ọ saa mbara, emee ka ọ saa mbara. Ihe na-emekọta nna gị kwesịrị igbu nna ya efi bifo igbuori efi, ma ọ bụ na o gbughe na nke si eme bụ na ihe ebu ụzọ gbuoru nna gị efi bifo igbuoru nna gị efi. Ọ bụ na igbughoro nna gị efi, ịma mgburu nne gị efi. Gekwa ntị, ọ bụ na igbughoro nna gị efi, ịma mgburu nne gị efi. Mana sọ na ihe esi ya n'ofi ebe ahụ, ịchọ igote efi ahụ, unu eje gbuo ya n'ilo ma ọ gbuo na ebe a na-egbu efi abata bute anụ ya. Mana ihe egbupụ ọbara ya na mbara ezi ahụ, ụfọdụ wegasị na it doesn't matter, ya ede na ekwere. Gee ntị ka m gwakọ oge ka m kọwara onye ọfụma. Ịnwa ya anwa ma aka ya chichipugo, ma biznes ya chichipugo, muche ya chichipugo, because na ndị a na-esoteso gị fada leta ada enye appeal. O nwere ike isi na Utopian Heights ebe ị nọ crash ya na ana kadagido anọghị m ụmụ gafet ụmụ afet. Ọ tara ọ bụ ha na egbughoro nna gị efi, anwụkwọ na anwa ike nwanne nwụọ ma ọ bụ nwanne gị ama mgbu efi na compound ahụ. Ị nwere ike gbuo n'ilo, ị nwere na mbara ezi ụnụ ịgba ige na dọ egbuo efi pụtasị ya sie nri, mana ibueta n'ime ebe ahụ gbuo efi ahụ. Ọ na-ekwu n'anya o mekoso omentis na-eme na-ada ajụ ọ gịnị na-eme. O nweziri ike mgbe ọ ya etecha ezigbo aka ajụbazie anụnụ jụbazie jụta ihe na-emenụ, ọ dịgo too late. Ọ bụ na egbugholu ndị ahụ dozipụrụ ehi, ife ihe eme bụ igbu ụzọ gbuo rufe ehi. Ọ bụ na o nwebe ya bụ elu, ọ bụ na enwere 4 generations egbughori efi, ike nna egbughori efi, nna egbughori ya, nna nke ọzọ egbughori ya, nna gị egbughori ya. Igote efi ịkpọ ndị okenye, ịgwa ha na ị chọrọ igbukọ mmadụ na anụ efi. Ịchọ igbuo ofe ehi 7 nke ụtụtụ, then 7:30 egbuzie nke nna gị. Igbukọ ya bụ ijiri ofu ehi. Mba, ebe abụọ. I kwuru na iji ofu ehi gburu mmadụ n'ahụ ya. Egburu ha niile ofu efi. Ọ ga-ezukwa? Dite mbụ na because ọ bụrụ gị nwa ka ọ dị n'isi. Ebetike ma ihe na-adị na-enye m nsogbu mgbe ụfọdụ chekiwe m ihe a ọ bụ ihe na ndị okenye nọ n'ụlọ, ndị a nọ na vileji, ihe ha ji eme ka wetaju anụ afọ adịkwa ma na ịma ya ọ bụ ha bụ problem ha ụfọdụ uche na ewe megide ime that thing. Oke o mere ozugbo na be anyị na ime ụmụnna m
ndị na wage born again or copy born again ka ha bụ nya asụ anaka oji nne ha mgbe ọ chọrọ ịnwụ ọkpọ ofu nwa ya si ya biko nya kpọrọ ejebe nna ya si anya nwụọ na ya gbara ya mkpọnana 7 rounds oluka nne ha nwụọrụ ụmụnne ndị ọkpọkọpị ihe kpọọ nke ọzọ sa na adị eme na ụka ha jụrụ ya na anyị nwa ya anwa si mmadụ agbakọ na kpaka nna ha je ndị nna ha ochie wee sị fada na ụnụ ya gbarịrị mkpọnana ha sị na ha ya agba ndị nna ochie ha pịa eje ụsa na enyi ozu ndị ahụ na kwa ndị ha gbantachara ma ndị polisi ha ya emugo abịalụ n'ụlọ a na-agbanata egbe enu that kind of thing oluho ọnwa ịtọ afta akwachara ozu omere ofu onye ipe n'ala eme bababa ayayaya tetete abraratata we totototo we speak in tongues onye izi ogburu bụ nke ahụ ọ gwara ya agwa ana nke ahụ onye na ya dịka onye ọbụla like ya ọkadona ọjọọ nke abụọ ọkpụrụ nwa another person die asịmba ọdị dị dịba ebe nke ịtọ die ha wee ndị ha wee mee mitin ọzọ wee speed debedebe ndị na ha ochie ahụ ka ejeze gbaa egbe ahụ agwa na ọdụkwana leto ka mara gasị ife sizi na ya eme ha nwemazi ka esi memeche etu a o jidekwa nke idei ihe ọsọ na famili ha bụ akwụ ya bụ ọka n'obi ka anyị kwenye kịta anọ ya na-egbu ọka n'obi na-egbu maka na agbaghị egbe I nwere one thing ofe ọ gwara gị bifo na mmụọ esigo n'aka pụọ baa n'aka ndị mmụọ ịghọta mana ya ka njisi gị ị ga na-aga chọọchị ị ga na-aga ị kwesịrị ịbụ onye ezigbote onye chọọchị ọ bụghị chọọchị nke ihe na Ugwumba mgbe ka nke ọrụ ofu ihe ka nke ọrụ ofu ihe ofu nwoke na-akọrọ anyị akụkọ etu nwanne nne ya si gawa na be dibịa o ruo na be dibịa wee sị ya na ihe kpatara ihe ji esiri ya ike bụ na nne ya nwụrụ anwụ siri na o jighị ehi wee kwa ya o necha anya ọsị nwoke akụkọ a na-atọ ọchị mana ọ bụghị o nwere ihe mmụta dị n'ime ya ọsị onye dibịa sị ya jikọrịrị ya nna ebe ọ bụ na gị na ya na-akpa nkata ehi one ka o dewere n'ụlọ wee nwụọ enwere ihe o dewere a ga-eji gburu ya bụ ehi ka ọkịta ọ nwụrụ ka a hụrụ ndị dewere ihe na be mmụọ ebe ndị be ha ndị ọ hapụrụ na-egburu ya ehi ịta anụ ehi wee gụwe ka ọ nwụrụ anwụ onye ka ọ tara mgbe ọ dị ndụ wee bụrụ ụka bụrụ inu ịma na ndị Igbo nwere etu esi eji okwu atọ okwu na ya bụ na mụnwa kwenyere onye ọbụla nwere ihe ọ ga-eji mee ihe na ya mee ya ofu ihe nna ama mgbagha bụ okwu nna ma ọ bụ okwu nne ọ kachasị mgbe ha nọ n'ọnụ ọnwụ ihe ọbụla e kwuru mgbe a na-anwụ anwụ biko ejikwa na-eti epere adịkwa ama maka na tupu i weta onye ga-ekwughasị ya bụ ihe ọ ga-enye nsogbu akwadoro m nke ahụ mana e nwere ihe ụfọdụ ọ ga-edoghị anya na ndị a nọ na vileji chọrọ iji ya wee kụọ gị n'ala ana ọ daa na nke ahụ asịghị m ihe etu a ka esi eme na etu a ka esi eme ofu bụ na ekwenyere m na abịa na omenala Igbo na igburu nna ehi dị iche na iji ehi wee kwa ozu maka na n'omenala nke be anyị ọ bụrụ na ị na-egburu nna gị ehi ị ga-egbu ya bụ ehi mgbe nna gị ka dị ndụ o soro taa amara na igburu nna gị ehi o wee too gị ogbu ehi mana ọzọzi bụ na nna gị nwụrụ anwụ i wee chọọ iji ehi wee kwari ya igburu ehi ka ọ nwụrụ anwụ lesi iji ehi wee kwa anya nke ahụ dịwa gị iche nke ahụ ka bụ ebe ọtụtụ n'ime anyị na-eme ha na mana ụfọdụ a na-akpọ ogbu ehi tata abụghị ogbu ehi n'ihi na ehi ha gburu bụ ehi ejikwa ozu ka nwoke nwụrụ dịka mụnwa na egburu ehi n'aha m maka epere mpe mgbe ahụ mgbe nna m nwụrụ mana ịmago n'ebe a nụrụ ọtụtụ nwaanyị onye agburu ya bụ na ekwesịrị ịdị na-akpọ m ogbu ehi mana baanyị tata ada akpọ m ogbu ehi maka na ehi m gburu nna m bụ ka ọ nwụọnara anwụọ na ọ bụrụ na ị chọọ ịza ogbu ehi na ọ ga-abụ ehi ị ga-egburu nna gị mgbe ọ ka dị ndụ nna gị apụta ewere aka o jiri ya bụ ehi jiri aka gị etu a tụkwasị ya wee gbuo dị ehi ya bụ ofu ihe ọzọ bụ na ihe gbasara omenala na-agbanwekwe na-agbanwe maka na ndị ịma etu anyị nọ kịta na ịnwụ kịta ịfụgo kọmputa ya bụ ịgazie na be ndị mmụọ ị ga na-akọrọ ha na anyị wezikwara kọmputa na ihe agbanwegogwe
ya bụ eru ebe ahụ ndị a nwụrụ anwụ mgbe ahụ a believe m na aga na-agachazi skuul na aga na-akọwara asị na-ekwe etu ụwa dị o na ọ bụzikwa mgbe ahụ ga na-ana nka na nka adịkwa ama ya bụ na onye ahụ kwuru onye epetighị ihe negide mgbe ihe ahụ na-ekwu ka na-ekwu dịka ezigbote Chineke person mbụ kwanyere nna gị na nne gị ugwu ma mgbe ha dị ndụ ma mgbe ha nwụrụ anwụ ọ dị na akwụkwọ nsọ eji na ha tiepere mana ihe gbasara igbu ehi okwu ikpeazụ m ga-atụpụ bụ ịkwado nke mbụ i kwuru maka na ọ bụghị mgbe niile ka m ga na-eji na-eme ihe na ịma na mgbe ụfọdụ ọ dabara m na mgbe ọgọ m nwoke nwụrụ ejighị ehi mee akwamozu maka na aka adị oru ka ọgọ m nwaanyị nwụrụ a na-akwado etu a ga-esi mee na-ekwu ịmagoro ndị chọọchị na ndị nke aga asị na igo a na-enwekwu na ọkwa igbu ehi ofu onye wee kpọọ sị ebubatakwana ehi ahụ na be n'ezinụlọ maka na egbughuru nke nwoke ya bụ mgbe anyị ruru na-amasị ka anyị gara go ya bụ ehi nkwulodo ahụ anyị ga-abụga ebe ahụ wee gburu ehi kwụọ ụgwọ wee bọrịchicha ya ebute anụ ehi pụta onye ọbụla were ihe o ji shiwe ihe na anyị gburu nwaanyị ehi mba maka na egbughuru di ya mana eji anụ ehi wee mee akwamozu iji kwado ihe anyị kwuru na nke ahụ na ekwenyere m na nke ahụ no even na kawara gị ọwụ for argument's sake etu ikwuru bụ ya bụ ndị ahụ ma ife ọ pụtara maka na o nwere ike ọ bụ na ha kpụrụ efi ha bata na mbara ezi ahụ gbuo ya the problem bụ that na ihe a bụ ịmụgo sometimes ọ na-abụkwa n'ife ndị okenye jiri bido nwere ka ọ bụ na ha jerije mgbe ha mere nzukọ kweta dat na onye ọbụla nwụ n'obodo a na-ejeghịkwa ọ bụkịta ihe na-ekwu na enwedo generation ụmụ ọbịa n'obodo nkịta chairman ụmụnna ewee kpọọ ndị ehi ndị ụmụnna wee sịfa na from tata na mma njizi ehi na-akwa ozu na ihe eji na-akwa ozu ụgbọelu unu ekwero asị yo from that day that law is superseded the other one. Ya na ekwugharị gị ebe dị gwara nke ọnụ nke kwuru na Anambra onye ji ụmụ ihe a na-eme ha mba nke a bụ ndị gọọmenti ihe na-ekwu bụ ịchọ ichenji law this tradition ụmụnna nọkọ onwe ndị okenye nọ around ha nọdụ na ya ọ dị ka na-eme deliverance ndị a na-asịghị na-adịghị ebupụ ịchị ije bupụ arụsị ma ọ bupụ anything ebutere ihe akpọta okenye nọ na family ahụ kpọta enwe consent from them na-achọrọ ibupụ ihe a mana ọ bụrụ na isi na-azụ jee because na-eme ekpekpere ije na ọ pịapụghị mkpụrụ ọkwụ n'anya o nwere ike ije na wepụ from the ewe mana kpọta ndị okenye nwe enu ha bụrụ witness ha bụrụ na you are working on for them their consent dị ebe ahụ so na ihe na-achọ ịgwa gị bụ na ọ bụrụ na ị nweghị ego efi ijikwa nna gị ọ bụrụ must n'ihi eji ehi ịma nje ohi mana after that egbu na onye ọzọ echi igbe pụọ na iro gbuo ya ma etu osi wee kwuo jee na-abatụ na egbu ehi pụta o mere ihe dị na-ekwu maka alụ ana oge na obodo oyibo o mere one of my neighbor apụtara one day dịka ọ pụtara n'oge pụta ihe edicha gbomi nsị ahụ gịnị mere ọsịmcha na nkwo na ihe mere na nna ya nwụrụ hepụ nsị ewo na gịnị mere ọsịm na onye bụ mkpa ya na mkpa ya bụ dat na ụmụnne nna ya si na eji ehi na anụ wee na nna ya onye rọ ndị zụ ọgụ nsị ehi na anụ nsị ọka nseme ọsị mba na bikos na ha bidoro na ha enweghị ụlọ so onye na-arụ kichin line na ha ya akpụkpụ na so abịa na oji ego na eji ehi na anụ nsị ụmụnne nna gị ene ka ha dị tre na-eji ehi na anụ ihe a na-ewute nsị anya ewutezina ọsị nsị na nke a gafee na ọsị nche na akụta ihe a na-ekwu nsị gị ntị nsị ụtụtụ echi niile maka na China bụ anọ 7 hours ahead of Nigeria so mgbe ọ bụ 11 o'clock ebe ahụ dịka 5 in the evening wee si oteto ha n'ụla ebe 7 o'clock ya kpọọ ofu nke dị ọkpara na fon ọ bụla around 2 o'clock Nigerian time kwa nwe fọzọ m nsị ịkpọ ya na fon o kunie iwee sị na ihe kwuru nya n'iche gịta n'eziokwu ebe ọ bụla nwanne ha nwoke nwụrụ na ha eweta ofu ehi ka gị eweta ofu ahụ nsị ekwere ka ọ zaa gị ikwucha drop ọ dị confused nsị ịdrọpụta kpọọ nke ọzọ nke ọ tọrọ sị ya kenere gị nke ọzọ na nke ọzọ si na eweta ofu ehi then ka na nye nwa ya eweta ofuzi na onye ka ọ sị ka egwu ya so na nke nwa ya eweta ofu nsị ebe ife onye nwa ihe na-ekwu drọpụ ọkpọ nke ịtọ nsị mecha ịkọla azana kọl ha that day ọsị nsị azana kọl ha na rizọt ya kpọ enweghị menu
ndị akpọ n'elu mgbe chi hocha dịta kpụkọta gbu ha aza emechaa ha weze nọmba onye ọzọ kpọọ ya oge opike ha sị ehe na ihe mere bụ datara na ihe meja na nzukọ wee sị datara m na ofu ehi ya ezuzi ọ pụtara na-enwe aṅụrị sị na ha si na ofu ehi nsị echeru na emechabeghị nsị ọrụ na same time again kpọọ ha sife ebe ọ bụ na ihe nwanne ha nwoke ka ọ bụ bụrụ nna gị na ha nwa ya eweta dị ehi ka gị nwa wetazi ihe ndị ọzọ a ejikwa nwanne ha nwoke ọzọ nsị mekwu ya etu a ime onye ka o mere dawon napụta dị n'ezi o gotere m mmanya o si na ihe na ha ncha n'ezi mmanya onye ọbụla ya atụzi ego eji wee ego dị ehi ife na ha chọrọ ịrụ ụgbọelu bikos na efi na obidoro ịrụ ụlọ ọhụrụ na o nwere ego na obilivu na nne na nna ebe ha bịa dịrọ mma ka ọrụgodo ha kichin line so enwere ndị alụlụ a n'ahụ in such a case ogekwa ntị ọ bụrụ na ị nwere ego efi ha na-ekwukwo ihe egbu onwe gị ịkwa nke gị debe oluo mgbe ị nwere ego efi ọ bụrụ na ihe egbu igbo ọ bụ na ihe egbu ihe onye ọzọ bụ ije na iro gbuo efi maka ihe eji ekwe abụrụ ofere nwesị na ebụbọ na gana edego chọọchị ifere niile n'anya ihe abụ tradishọn o nwere ike anya mahụ mgbe o bidoro mana a na-achọkwa imebie ịchọkwuru mebie ya gwa ụmụnna ụnụ ha kpọọ nzukọ akpọọ nzukọ ka ekwete that from tata na ihe eji na-akwụ ezu na bụrụgba ọkụkọ ịfụ na ụmụnna bịanụ we start iji ọkụ wee kwuo ozu maka ezurukwu because ihe ọbụla kwuru in unison onye ọbụla kwekọta nye ka ọ ji abụ eje na house kwetara sị ndị se ne ndị ọhọbụ dị ekwu last onye ọbụla kwuchara ihe ese agbabio si na habit so once emeru kwete abolish go the previous one so nwanne onye jụrụ ajụjụ a ka m eji emechitere n'okwu a onye jụrụ ajụjụ a ọ dị very important that na cheke na bụ ụnụ ọ bụ ha na-eji ehi akwa ozu weda nna gị edobere ihe ọnọt ahọmost mana ọ bụ na iji ohikwa nna gị eji na-awekwa onye ọzọ ebe nsogbu dị ọ dị mma nke edogo m anya ị mara ya dịka anyị ma nna m kara nka tupu ọ nwụọ mgbe ụfọdụ nyanwa ka anyị na-abịa ajụtagasị ụmụ ihe dị etu a na egburu onye enwe ofu onye na be anyị nwụrụ abịa gụwa ihe a gụtara bụ mmadụ 11 nwụrụ a na-akwa ọ bụghị dị na egbughu efu na-akwa ha akwa eme mgbe ahụ dịka agagidere m ozi maka ọpapa m gotere m basikụl mgbe ahụ na omenala be anyị ebe ọbụla akwara ozu ofu ụkwụ anụ ahụ a na-ebuga ya n'aka a na-ebugharị ya nwoke bụcha okenye na be anyị so ihe ha na-emezi bụ egbuo ya emechaa akwamozu mbọchị ahụ a gwara ha ọ bụrụ ebune ihe ọbụla ha ma so nwoke wee goro ebune ụfọdụ goro egwu mixie ya emechaa every day ha na-ebute ụkwụ anụ na be anyị ọ bụghị mmụọ ọ bụghị anyị nwa na-ata kama na emecha atụkwa m taa mana ihe dị n'ime ya bụ na ebutezie ya adọkwasị m ya enwe mma ndị eji ehi adọkwasị m ya na baisikụl buru ebu n'alụ onye nke tọrọ papa m maka ofu onye ahụ bụ ihe ka tọrọ papa m tupu di man mechaa nwụọ so mgbe ahụ ebunarị m ya ibune ya ị ga-anọrụ ọpụta enwe na ebe ọ na-aga o were mma bekata nye m dịka onye butere ya ewere m na ya were ihe a na-ekwu bụ na omenala enwere ndị a na-enye egwu eji egwu akwa nwee ndị eji ihe na o dipendere etu aka ha onye ọ bụghị na ị gara emewe nke a nọọ nke a na-eme nkịta ejizi ama aka ejizi eme ụmụ kọmpetishọn a bụ ihe ọ nọziba na-ebugasị ndị mmadụ aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di dịka akụkọ iberibe m ahụ kwuru na mbụ one ka nwoke donwere ya bụ ọ bụrụ na e nweziri nwa emechara kpata ego chọọ ime ihe na ya na onwe ya na mmụọ ebe ọ nọ ga-aghọtakwu na enweghị ihe dị n'ụlọ nke ọ bụla e nyere ya ọ narụ adịkwa ama dịka ụmụ kịta na ibu n'ebe ahụ a na-emezi dijital ndị mmụọ kịta kpatara ndị erute na be dibia ụfọdụ efu kọmputa efu ebe ọ bụ laptọpụ ihe a niile na-agbazi n'ihe mmụọ onu hapụkwa mgbe ya bụ biko opetike tupu ịpịachie na mkpubi okwu nke mbụ ka aka ha nwaanyị atụkwasị di ya onye ọbụla egbu n'onwe ya na ọ na-akwa ụzọ biko ka afọ ihe eji mee ndị dị ndụ biko unu bụ ndị na-abụ kịta na o ji 300 wee kwa nne ya ọkwa ihe na-ekonukọrọ generation ya bịa dịkwa egwu because mgbe ife ya bụ den ịma ndị mmụọ na-asụ different asụ anyị ma na-asụ different asụ
ọ dị ka ndị a na-echi echichi o nwere ike mgbe mmadụ dị ndụ kpatara ego asị na o ji ụmụ nwoke be anya asị na o ji ehi 20 wee chi ehi a na-akpọ eze a na oru efi ọnwụọ ngwụ that same person unu ya eji efi 20 ma ọ bụ gafe wee nie maka gịnị wa that is ihe ọ na-eme mgbe ahụ na-akpatara ego ya bụ na foundation ọ wara bụ foundation dị iwu na ọ ga-abụnata ịmakwana nsogbu bụ na ọ bụkwa ehi Igbo na ọkwa ehi Hausa o nwere ife ha ụta some of these things unu na-eme bụ unu na-ehibere ụmụ ụnụ ife ha yapụtanwu n'ime ya ụfọdụ ya eje baa klọb mebi dị iche iche eji mebi onye ahụ nwụọ esie kula rice nri 4 bute chicken eghere eghe 50 bute wet na ndị otie emechi nwụọ nwere ike mgbe ị na-anwụrụ ọkụ na gị n'akpa ụmụ gị ama menwu that thing. Ịpụta na club tupu ị nwụrụ na. That is the problem. Ịpụta na club. O nwere ike ọ na-aya ahụ ma ọ bụ na ọ pụrụ ma ịpụta na club ozugbo. Ọ dị fọ ndị a na-agba ha kawa nka ha cheke na ihe na aga church. On the my friend. Bata nwere kịta igwe na kịta ọkaba na nka. O jide na ife na-edube na-ekesịsị ya na-ebusisi arụsị niile. Obi ebe arụsị dị na karịrị o were nye ndị chọọchị. Ọsị nyanwụ ha na ndị chọọchị were nke a mana ndị nke ọzọ maka ọ mara na ndị nwere ike ime ihe dị na tem bụ ndị chọọchị. So na etinye ụmụ ọnụ na gbagharị ya gị bụ onye ji ehi na-eji ehi 300 akwa ozu ndị mmụọ nwere ike ime sọnsand ya o nwere ike mgbe ya anwụ mana edi dịkwara iji ehi 600 wekwa gị anụ nwe nwere ike fadị dị iji o nwere ike ọ bụrụ maazị ha ime ifukwena maka inwe ike ilobe ndị mmụọ nọ n'ilo ọntụ ụmụ ya eweta ego na-ebusisi ụmụazị aka dị ọcha. So what I'm trying to say bụ na biko tradition whether you like it or not whether you may accept or not tradition had to go before you. And on the implication, the too toxic. So here may be na onwe nke if you not the too bad. Itoba ndị okenye ka ha tie ya ọnụ. Ana nwere okwu ima ntie ọnụ. Onwe ke if you na this cannot work. Abolish onwe ke ekwu ndị mapịawa agha ọnụ. Na ya achọ ndị okenye. Gwa ha reasons. Chumu okorobịa ibe gị agwa ha reasons. Ndị okenye nweta nye consent sisi emegharịa ya. Other sacrosanct. But na nobody can tell. Maka mgbe emere that thing, anya nọrọ na ya. Some of the arụsị ebutere aja bụ ife ije bupịa ihe ya atọ na akarịrị. Ịnọ mgbe ebutere ma ife oriri ụfọdụ buchi isi mmadụ eji isi mmadụ wee bute. Ụfọdụ bụ na-eji nwatakịrị kapụrụ ara ọfụ wee je bute. Ụfọdụ bụ na-eji nwa amụrụ ọfụ je bute. Ihe niile na-abụcha mkpamkpa ya bakpacha bife ebupụkwa ya eje chọbakwa ajọ dibịa ihe eje wetacha ihe niile ahụ kama oge si n'obodo weta ya. So biko anyị na-apịachi okwu a na-asụ ụnụ mba ọbụla na-asụ n'onu ịmalụ nke ndị bụ na-eme iwu ahụ like we said iwu ahụ n'ihi ejeriri gburu nna ya ahụ ehi ọ bụkwa na igbuholie ehi the question igbuhoro onye ọzọ maka ime ụmụazị affect ndị ba ikenekwe m ụnụ mba enwere mgbe ị nwụrụ mbụ enwegbuo mgbe iji enwụburu mbụ mechie na-achịta azụ ihe bụ epetike onye ka nji na-ajụ na ya dịba n'ụbọchị nta ka achọ n'owere nchi a sị ya bụ ụbọchị nta ị na-ekwu ọdụm ka gasị na ị na-emeziri ha PRO ya dịba kịta ata ihe m ọnụ okwu Opuro Bros Igwe Ajenga